Biko o nwere ihe ọzọ m chọrọ ka ị kọwakwara my followers ndị na-ekiri vidio a. A sị na ọjị nwegasịrị enwere ọjị na-agba 1, 2, 3 na 4 rukwe 7. Biko achọrọ m ka ị kọwara anyị ihe ọjị pụtara. Gịnị bụ ọjị? Nnọọ. Ọjị bụ ihe ndị Igbo ji ayọ Chukwu ayịyọ, ayọ ndị a na ayịyọ. Ọ dị ka onye jebere akwụkwọ jiri pen, nwere ibe ojeka ego. Onye jebere ọrụ ugbo jiri ọgụ. Ọjị bụ ihe eji ayọ ayịyọ. Anyị ji ayọta ndị a na ya, anyị ji ekpe ekpere n'ala Igbo. And ọjị Igbo adịghị agba ofu. Adịghị agba ofu. Ihe ọjị Igbo nwere ike ịgba, asị gị ọjị gbaa ịbụọ na ọjị kụrụ aka, ọjị ogbi. Anata nke ahụ ata? Adịghị ata ya ata. Ọjị gbaa ịtọ, ọ bụrụ ọjị ikenga. Ịwa izu ọ gbaa ịtọ, ịyapụrụ ya ndị mbara, ọ bụrụ ọjị ikenga. Iwe nte ọzọ, ịwa ịyọ ka ata ya. Ọ gbaa ịnọ, anyị ata ya, mana ọ gbaa ịtọ bụ n'ọsọ si abụ ọjị dị ebe a. Ayọ ayịyọ wee taba. Ọ gbaa ịnọ, eke ya tụpụrụ ndị a na nkefa. Ya bụ tupu awọ ọjị ụtọ, tupu mmadụ onye awara ọjị tupu ọ taa ya, ihe ebu ụzọ tụpụgodu ndị a na. Ihe ebu ụzọ tụpụrụ ndị a na. Nye ndị a na ndị ichie. Ọ bụrụ na ị nọ na mba, tụpụrụ a na ndị ichie bụ unu. Tụpụrụ ndị akali okori, tụpụrụ ndị ọgba n'uke. Maka na enwe ndị na-asị na enye ọrọfa, ndị afụla anya. Ndị ntamu, ndị ntaji anya. Inyere nkefa maka butere gị nseka. Iweruzie ọjị, iwelu, enwezie ndị na-ebe ịwara ọjị. Ebe ife ọkwa ọjị, nwatakịrị na-ebe ebunye ịbanye okenye na okenye. A ga-emegide ya n'okenye wee ruo onye asọsị. N'ọka omenala Igbo si dị. Ịnọ. Ịma na-apịa n'anụ ụbọchị n'anụ. Atụpụ. Nye ndị ichie welu taa. Ọjị gbaa 5, ọ bụrụ ihe a na-ekwe ekwe, 5 ka ọ gazie agazi na ọ gazigo. Ọjị gbaa 6, ọ bụrụ ọjị nseka. Ọ chịkọrọ ha ncha, ya fuo. Kwuo nseka, were ose ọjị jụchakwa alụ maka nseka nwoke nseka nwaanyị. Ka omenala Igbo si dị. Ọjị gbaa 7, ọ bụrụ ọjị sala ka ọjị aṅụrị. Achọwa ọkụkọ, asị gị gbuo ọkụkọ na ọjị ịwa agbara 7 na-aṅụrị ka ọ ka omenala Igbo si dị. Mana onye ọbụla na-eme n'ụdị ka o si ghọta. Uche onye adịghị ya njọ, mana ka omenala Igbo si dị ka nsi ekwu. Onye ọbụla na-eme ka o si ghọta ka esi wee kụzidere dị ya. Maka na asụsụ Igbo dị n'onu n'onu. Daalụ hinne maka nkọwa gị na ihe ọjị pụtara na ọjị nke anaghị ata ata na nke ị nwekwara ike ịta ma ọ na ị were ọjị kpee ekpere.